Ndewo. Ndewo nwanyị ọma. Nneka aha gị? Afa m bụ Telma Felix. Ha, onye awụ beautiful baby. Daalụ. Gịnị na-eme n'ụbọchị taa? Hey, Telma Felix from Nnewi Town. Ụbọchị taa maka ndị Enugu steeti. Ihe niile a na-eme taa bụ ihe gbasara Enugu steeti. Anyị na-eme our August meeting, state women. We are representing state. So n'ụbọchị taa ọtụtụ ụmụ nwaanyị ga-abịa. Anyị mere ndị Imo invite, anyị mere ndị Anambra invite. Ife niile a na-eme taa ọ ya akpọtụ. Atọ ga-akpọtụ gbanụ na-abịa. Nne ndewo. Ndewo nwanyị ọma. Gwana ya ahụ gị. Oh, afa m bụ Mrs. Tonia Nwodo from Amafu Ugboka Federated Union, Nkanu Local Government. Ọ dị mma, elee iche gbasara skill acquisition nke ụbọchị taa na empowerment ụmụ nwaanyị n'Enugu steeti. Wow, ha, my dear. Ụbọchị taa bụ ụbọchị kara aka n'Enugu steeti. Because ị na-ya ụmụ nwaanyị Enugu steeti gbakọtara ebe a igosi ndị mmadụ, igosi ndị ụwa that na izu ka eme. So this our skill acquisition anyị na-achị unveil today. Ọ ka anyị wee gosi ndị mmadụ ihe anyị ga-emenwu, ihe ndị anyị nyere aka. Because na ihe anyị ga-eme today emechakwa anyị ga-enyechakwa all the states bịara ebe award nye ha ihe ha ga-eji wee mee one thing or the other based on ihe anyị kụziri ha here. So that was why anyị niile ji wee gbakọta ebe a ka anyị na-eme Enugu State proud. Ọ dị mma, ụmụ nwaanyị ibe m ngwa sịnụ ndị Igbo ndewo anọdụ. Ndị Igbo Ndewo n'Igbo. Nne ndewo. Ndewo my dear. Nne kedu aha gị? Aha m bụ Oriakụ Obiageli Ojiteli. Abụ m onye Iwolo nke dị n'Eziagụ Local Government Area, Enugu State. Ọ dị mma ka enyi m na-eme n'ụbọchị taa. Ndị EZU, Association of Enugu State Town Development Union, Lagos State Branch, well, August meeting tata, 27th of August 2023. Ọ dị mma. Ọ ga-adịrị gị mma. Thank you, my dear. Ise. Nwanne kedu? Afa m bụ Nneka Obieze. Abụ m onye Iworo dị n'ime Eziagụ Local Government, Enugu State. So anyị na-eme August meeting today. Anyị bụ ndị EZU Women Enugu State Association na-eme August meeting tata. So obi dị anyị aghọrị. Anyị wabụ ndị Iworo nọkwa chimchim. Nne ndewo no. Ndewo. Nne kedu aha obodo unu? Anyị bụ ndị Ngwo Progressive Union Lagos Branch. Nke unu kwado ime ebe a n'ụbọchị taa? Anyị bịa ka anyị so ndị EZU maka anyị so n'otu ahụ Enugu State Development Union. So tata bụ August meeting and ọ dị n'iwu na each town union ga-abịa. So ngwa abụrụkwana ndị na-anọ n'akụkụ. So anyị ha bịa ime. Ndewo. Nne kedu aha gị? Abụ Odoziakụ Ejikeme Martina. Ngịkwanụ? Abụ m Oriakụ Jennifer Ude. Kedu ihe ụmụ nwaanyị mụtara obere anyị ga-agwa ha bịara iji ụwa niile n'ụbọchị taa? Ihe ma na ebe nwata na-ebe akwa atụ aka, ọ bụ na nne ya nọrọ ebe anwa, nne ya nọrọ. Tata bụ mbọsị anyị na-abịa igosi akọlụ ihe anyị mụgasịrị. Ụmụ nwaanyị mụgasịrị ọtụtụ ihe dị iche iche, ma ịsụ ịchafụ, ma etu esi eme keeki, ma ime ncha, pọfụ ncha, insecticide. Tata ka anyị na-abịa igosipụta ụra niile na ojiji anyị na-eje n'EZU abụrụ ife na niile. Anyị so na town union anyị dị iche iche abụrụ ife anyị na-eje na nkịtị. Ụfọdụ chere anyị na-abịa egwu mana ka anyị gosipụta na ọ bụrụ egwu ka anyị na-eje egwu, na anyị na-abịa amụta ife dịka otu ngwa obe anyị. Last time anyị mụtara ka anyị si asụ ịchafụ, akụziri ka esi asụ ịchafụ. Izu ụka na-abịanụ anyị ga-amụkwa ka esi eme kpọf. Eziokwu, thank you. Ndị nne ndewo. Ndị nne mama Isokwa anyị ọmarịcha nwaanyị. Ndewo nụ. Ọ ga-adị unu mma. Thank God. Give them. Go. Okay. Nne ndewo. Nne kedu afa gị? Afa m bụ Mrs. Chineze Ọnụkwube. Kiki kelere na-enye kelekwa ege. Deje. Ana mbụ ebe gị o. Abụkwa m onye Ọka o. Ọ dị mma. Nne kedu obodo a na-alụ gị n'Enugu iji iyi ya bịa n'ụbọchị taa? A na-anụ m na Isuawa
Isuawa nke dị n'Ọgwụ local government area. Ọ dị mma ka ekwe n'ihe ịnụ onye igwe ụmụ nwaanyị n'ụbọchị taa. Ihe mbụ igwe ụmụ nwaanyị bụ unu pụtabanụ n'igwe na tata bụ Ọgọst meeting ndị Enugu steeti ka anyị tụkarịta arụ ọnụ ka obodo anyị wee na-aga n'iru. Ọ dị mma nne ndeewo. Lekpacha ndị nne ka aha gị? Aha m bụ Chidimma Chime. Unu alụkwa ahụ ya? Chidimma gị? Chime Chichi. Chichi ga nye ụmụ nwaanyị ofu ndụmọdụ ha ga-eji ala n'ụbọchị taa. Sị ụmụ nwaanyị ana m ekele unu ofe ụmụ nwaanyị aka. Ọ bụ onye ga-akpọ m mama? Ọ bụ onye ga-akpọ m mama? Ihe dị mma ka m ga-enye nne m onye ọma nne m onye ọ ga-adịrị mma nneọma. Nne m ihe dị mma ka m na-enye go nneọma nne m onye ọ ga-adịrị mma nneọma. Igbo kwan! Ọ dị mma nne kedu aha? Aha m bụ Chief Mrs. Elam Grace Ijeọma nke jitụrụ ugo wee mara. Ọ dị mma kedu ihe na-akpọtụ n'ụbọchị taa? Ihe na-eme n'ebe a nụnwa bụ August meeting nke ndị Enugu steeti Lagos branch ụmụ nwanyị Ezute Town Union niile nọ n'Enugu na-eme nchịkọta August meeting na skill acquisition. Ihe anyị mụgasịrị maka onye isi anyị bụ Chief Mrs. Chinyere Eze. Ọ na-eme more than wonderful. Ihe dị iche iche ka ọ kụziri anyị ọ ga-ekwube maka ọ kụziri anyị maka ncha, anyị ọ ga-ekwube maka ọ kụziri anyị maka pastry, chinchin, pọf-pọf, ihe meat pie, ihe dị iche iche, keeki. Si na kịta abụrụzi oge ụmụ nwaanyị ya anọtị eti ụkwụ na aka wee na-eche ka di weta. Sa anyị soro gbaba mbọ maka ọ na-awanye ụka ọma mmiri nke ọgbọ ọfụfụ. Ọ dị mma nne. O wee kụzisiela anyị ife a wee sị unu ga-afụgasị ihe anyị mere ma tie and die. Anyị zuru ezu wee sị n'ụbọchị nke taa ka anyị gbaa aka ọnụ wee kpaa maka ọdịmma na agamnihu Enugu steeti. Ndeewo ụmụ nwaanyị zuru ezu. Nneọma ndeewo. Mgbe m hụrụ gị n'ụzọ gara aga m bịara ebe a ị pụrụ iche ma ụbọchị taa ịdị ụtọ karịa esi ahụ. Ngwanyere m ụmụ nwaanyị ofu ndụmọdụ ha ga-ejido ma na ịga August meeting dị mma. Ndụmọdụ m na-enye ụmụ nwaanyị bụ na ọrị na-adị mma etu akpọrọ ụmụ nwaanyị Enugu steeti agbakọta mmadụ ncha abịa maka na abịa ihe a na-amụta karịa. Ihe a na-amụta ọ bụrụgodu ma etu esi erubere ma ndị dị anyị isi, ọ bụrụgodu ma otu anyị ga-esi wee na-adị n'ụdị akpọ anyị apụtasị yes na onye azụrụ azụ pụtara na nne nwaanyị pụtara. Ihe a niile ka a na-amụta. Ọkọwa nwanne anyị nwaanyị ekwugo maka ihe anyị mụchara. A na-amụkwa ọzọ etu mmadụ ya esi wee kọmpọtụ onwe ebe ijena. Ihe a niile ka anyị na-amụtacha. Ndeewo nne, ọ ga-adịrị n'ụma udunu. Nne ndeewo. Ndeewo chi ndị Igbo ya gazie. Afa m bụ Ifedimma Chukwueke. Ele town ị na-represent? Abụ m onye Achị. Ana m represent ndị Achị dị n'Oji River local government area of Enugu State. Ama achọ kedu ihe ụmụ nwaanyị na-amụta n'ebe August meeting? Ihe a na-amụta erika maka na ebe ahụ a na-akụziri ụmụ nwaanyị otu esi amụta mmemme dị iche iche, ọrụ aka dị iche iche, ma ime ncha, ma otu esi emecha tie and dye. A na-akụzikwara ụmụ nwaanyị otu a ga-esi wee na-erubere di ha isi wee na-azụlite ụmụ ha n'egwu nke Chineke. Ọ dị mma, ọ ga-adịrị gị mma. Ya gazie. Nneọma sọsọ ọchị. Kedu aha gị? Afa m bụ Uche Obiora. Gị na ya si na ofu village? Mba, abụ m onye Anambra na-anụ m n'Enugu steeti na-achị.
ndị Enugu n'Enugu steeti gwagodo anyị ihe a na-amụta ma abịa Ọgọst meeting ha ga-eji na-abịa Ọgọst meeting. Ihe a na-amụta bụrụ ibu dịka awa sista si wee kwuo bifo na ihe a na-amụta a na-akụziri anyị ka esi were erubere anyị n'isi, na-akụziri anyị na nwaanyị ịnọ nkịtị na ọ dịrọ mma, na-akụziri anyị ka anyị na-agba mbọ na-asọpọtụ di anyị so na ka ezinụlọ wee na-aga n'ihu. Ọ dị mma, ọ ga-adịrị unu mma. Kedu ihe otu na-esi ekele nne unu na ga-ekele ndị obodo unu? Kedu otu na-esi ekele ndị obodo unu? Otu anyị si ekele ndị obodo anyị ya bụ na meeting ndị Archi branch women anyị na-asị n'obodo n'Enugu steeti ndị nwere nkele na-ekele. Oke, anyị nwere ekele anyị na-ekele, anyị na-asị DJ ngwanụ ka anyị kelee ndị Enugu steeti ngwanụ 1 2 go DJ Dido na ebe a ndewo nne ndewo ekene m gị ke aha gị n'aha obodo isi? Aha m bụ Mrs. Jane Edani. Anyị sikwa na Akpọf a nọ na Nkanu East na ana Igbo. Kamgbe unu na-akụzi ụmụ nwaanyị skill acquisition, ka ihe ibu n'uche ị na-ahụ ọ na-eme na ndụ ha? Ihe ọ na-eme na ndụ ha kakwa nkụ maka na ofu onye n'ime ndị ahụ si na my town union o bido na mmewe ihe ọ na-eme kpọf o mekwana donut nke o sekwa tii na platform anya wee fịa ọ bụla ihe ọma at least o melụ onye enweghị aka ọrụ o nwee ike nwee aka ọrụ nweta ihe ọ ga-eji wee nyere ezinụlọ ya aka. Ọ dị mma, ọ ga-adịrị gị mma nne. Nwunye di gị so unu akụzigo mmadụ abụọ ma atọ ma anọ otu esi eme ahụ n'aka Chineke kere ha, so achọrọ m ịma ndị amụtago ime na ka otu obi dị gị na nwaanyị akpatanwu akụ ọ ga-eji na-elekwakwa onwe na ezinụlọ ya, ka otu obi gị dị. Daalụrị nne, afọ m bụ Gloria Nnamani, onye akwa onye isi m bụrụ nwanne di m. Otu anyị nọ kịta anyị wụ nwunye di mana ọnya wụ onye isi anyị. N'eziokwu obi dị m sọ aṅụrị ife a niile akụziri ha. Ọ dịka ya bụrụ nnọọ ife a ga na-eme mgbe ọbụla ịghọtago, maka na a sị na mgbe onye ji fuo onye ka ha ji wụrụ ọgbọ. N'ime ọgbọ ahụ o nwe onye ka ibe ya. Kịta ha amụtago onwe ife amụta mụnwa na-amarọ ọkwa ifugo ana ama m na ọ ga-eme ka ezinụlọ ha nwekwa aṅụrị n'ihe a ha mụtara, ma anyị onwe anyị bụkwa otu ndị ahụ ọkwa ị na-aghọta. So obi dị m sọ aṅụrị. Ụmụ nwaanyị Akpọf kwenu anyị amụtago, anyị ga na-amụ na-aga n'ihu n'aha Jizọs, amen. Ndị nne mama ndị nne mama ọ ga-adịbọ ngwa. We came here today na asụsụ ị ga-agụ m egwu Igbo. Mama m ihe dị mma ka m ga-emere gị Nnama onye ọ ga-adịrị mma Nnama maka m ga-emere gị onye ọma onye ọ ga-adịrị mma onye ọma. Ndewonu, ọ ga-adịrị unu mma. Anyị going ndị ọgụ abịala dance now. Abịala abịala ndị ọgụ abịala ndị ọgụ abịala. Ndị ọgụ anọla n'ime ụlọ n'ụbọchị taa. Nne ndewo. Kedu aha gị? Afọ m bụ Odoziakụ Grace Aka. Obodo ebe Ekeshi? M bụ onye ọgụ n'Enugu steeti. N'Enugu steeti anụ m na ụmụ nwaanyị dị iche iche na-amụzi n'ọgụ, mụzi aka ọnwụ dị iche iche. Aka ọnwụ ha mụtara ọ na-enyekwa ezinụlọ ha aka, enyekwa ndị ọgụ aka? Ọ na-enye aka. Ka m ji onwe m atụ, alụrụ m alụ n'ọgụ. Abụ m onye Imo steeti, alụrụ m alụ n'ọgụ. So ihe niile ha na-eme
ana m eso ha eme asụsụ ha m sụọ ya ebe a ejuwa m famili ebe m si wee bịa ịghọtala so na ụmụ nwaanyị ọgụ ndị alụrụ alụ ma ndị amụrụ amụ ha na-eme ihe bara uru iji ile ha ya gị mata na ha bụ odozi akụ n'ụlọ ọbụla ha nọ. Ọ dị mma nne, ọ ga-adịrị gị mma nne. Ndewo ama chọọ ka ịgwa ofu nye ma abụọ agụọ m ịsọ ndụmọdụ chọọ m ka ịgwa ofu nye inwe ịgwa ndị dị anyị ndị dị unu ihe ha nwere ike ị na-emekwa na-enye unu aka. Nsogbu adụvo mgbe bụ onye ọgụ abụ m onye ogboli ọgụ so ala alụkwa m na ogboli ọgụ of course be machi ịgba ndị dị anyị because bala hapụ ụmụ nwaanyị baka bala agba mbọ because eji m onwe m la mmatụ ọkwa ma ụmụ nwaanyị o nwere ngozi chukwu nyeluve ụmụ nwoke enwevo ana onye na-ehafụ m wee yela agba mbọ ọ dụrụ ewetele ngozi aka anyị na ụmụ nwaanyị tiri ọkpa ụzọ dụrụ emepe so ife na-eva mmiri ọ dụrụ agala ihu ifegolu ụmụ nwaanyị bụ ndị ebe akpa enwere ike ichilaba anyị lenye di anyị kala mụa di mkpọlụ m osodi emeku meaning those one that create well with the husband so you can imagine that di ma have omula n'ọnụ ọkwa ma ọ na-etubo m data eva but ụmụ nwaanyị na-ewote ngozi bala ewote akụlụba bala ewote ọganihu so ndụ di ya ife ma ife bụ ba hapụ ụmụ nwaanyị onye na-elu nwaanyị ya achịchị alọ idelu ụlọ mụghalịa nwa kịta anyị mala nwaanyị la-amụ nwa anyị la-amụ nwa anaghị la-azụ nwa so ndụ di anyị ji du hafụ anyị ka anyị la-agba mbọ. Ọ dị mma ndewo, ọ ga-adịrị gị mma, ọ ga-adịrị unu mma. Nne ndewo. Daalụkwa ma afọ m bụ Mrs. Ijeọma Ofiakụ abụ m onye abụọ Udi nọ n'Enugu steeti Udi local government. Ọ dị mma nne ndewo, nne ya ma chọọ ka ihe ndị dị unu aga m asọ ọwụ ndụmọdụ chọọ m ka ikwuo ofu okwu ha kwesịrị ijido n'aka gbasara ụmụ nwaanyị ka a na-eti anya enyekwana ụmụ nwaanyị ohere ka a na-akpatakwana ego na-eji na-elekwa onwe ha na ụmụazị elekwa ma di ha. Oke, daalụkwa. Ndụmọdụ nwere ihe ndị dị anyị n'ụbọchị tata. Ụbọchị tata bụ ụbọchị pụrụ iche na ọgbakọ ụmụ nwaanyị Enugu steeti nọ na Lagos steeti. Today anyị na-echeta August meeting anyị nke 2023. So ndụmọdụ m na-enye ndị dị anyị bụ na ọ na-eme ọdị ndị dị anyị a na-afụta ya na ụmụ nwaanyị ha kwesịrị ịpụ ndị ga-aja ọsụ nọ na ya dị na-amụsọ nwa ha anaghị ekwe ụfọdụ ka ha nwee ihe ọrụ aka ha ga na-eme even mgbe opportunity ime ihe ọrụ aka pụta ha anaghị enye ha ohere ime ya. So ndụmọdụ m na-enye ha bụ ka ha na-enye ụmụ ndị nwunye ha ohere na-enyekwara ha aka ka ha nwee ike isokwa ụmụ nwaanyị ibe ha na-eme ihe ga-eme ha ka ha nwee ike ịrụ ọrụ ga-eme ka ha na-enyere ezinụlọ ha aka especially ndị di ha na ụmụ ha. Ọ dị mma nne ndewo. Nne ka aha gị? Aha m bụ Oriakụ Nwaka Ego Eneje. Iwe Oriakụ ngwakwa ụmụ nwoke anyere ụmụ nwaanyị anyere ụmụ nwaanyị aka ka anyị na-eri akụ na-aga n'ihu. Ọ dị mkpa na ụmụ nwoke onye ọbụla wetara onwe na ọ chọrọ ịnụ nwaanyị o ji agba mbọ fụ na ọ kwadoro nwunye ime ihe bara uru ada ama onweghị onye ma ihe echi ji abụ ka o nwee ike ịkwado ụmụazị mgbe na-afụghị nwoke onweghị onye nwa onye Chukwu nwere ike ịbụ ụzọ kpọ anyị bụ mmadụ ọchọ Chineke ma mgbe o ji akpọ anyị n'ihi nwoke ọbụla maara ihe ekwesịghị ka nwaanyị ya ọ na-anụ nọrọ nkịtị na-eche mgbe ya na-eje mgbe nwoke ya enye ya oge e mere ihe ahụ bụ oge mgbe gboo anaghị emezi ekịta. Ndewo nne, ọ ga-adịrị gị ma ikwu eziokwu. Nne ndewo. Ndewo ma. Nne ka aha m bụ Oriakụ Josephine Ezedigwe. Ọ dị mma ndewo. Nne ka ahụ gịkwa? Afa m bụ Oriakụ Lọlọ Barrister Chinwe Udengwu. Ọ dị mma ogbe ndewo n'ụlọ, ọ ga-adịrị unu mma. Ihe mewu a na-ekwu ekwu a na-eme eme otu unu si ekwu na-emekwenụ na-amụta ọfụma maka afọ na-abịa n'ihu ka anyị mee taa dị iche na nke unu ga-eme n'ụbọchị akwa eziokwu. Ọ ga-adịrị unu mma ndewo unu. Unu chọrọ igba egwu? Nne ndewo. Ndewo Adaọma. Ọ dị mma nne, kedu aha nke kedu aha obodo unu? Aha m bụ Mrs. Oriakụ n'Igbo Emilia Ibezim. Abụ m onye Oyofo. Anyị bụ ndị Oyofo. A na-akpọ anyị Oyofo Development Union Women Wing Lagos State.
ọ dị mma ka mụ na-eme skill acquisition na empowerment eme ihe dị iche unu na-amụta na unu na-eme mgbe gboo ihe dị iche ka nkụ gwanụ m ka ihe anyị mụtagasịrị ka nkụ ụdịrị ihe anyị emebunibe ya mana Oriakụ Eze bụ onye isi anyị wetara ya sị ka anyị mụta maka na Naịjirịa siri ike na ọ kpọrọ akpọ so o wee dute ndị kụziere anyị wee kụzisiela anyị wee mụtakwanụ wee sị ka anyị gosikwanụ ndị mmadụ nke ndị na-akpọ ndị Igbo bụ ndụ Igbo bụ Igbo na-abịa taa ka ha fụ aka ihe anyị rụrụ. Ọ dị mma nne ndewo. Our wife. Yeah, our wife. Yes, sir. So do you enjoy coming to this skill acquisition and empowerment? Definitely, okay, I do. Okay, I want you to compare this year and last year. What is it that's different from what people have been learning? But from what I can see, this year there are more people, and I think we have this group that were not here last year, and then the planning was very effective this year. So thank you so much for the skill acquisition project. Yeah. Okay, so you're happy to be married to Enugu State? Yes, I'm a proud Igbo wife, very proud Igbo wife. I'm happy to meet Thank you very much. Thank you. Thank you. Afam bụ ihe Tifacho, Mrs. Kelendi. Ana m ekele Igbo bịara n'ebe a. Ana m asị ka ọ banyere onye ọbụla n'aha Jizọs. Form a circle. Oya, ugwu wala. Ugwu wala. Hey, okay now. Onye ma egwu agụ ebe a? Onye na-aga egwu? Onye ma egwu agụ? Ka ihe chọrọ ka agụ. Onye nwe good voice. What's going? What's going? What's going? You know to look now. I'm egwu unu agụ. Ndama bineko. Unu bụ ndama bineko. Ndama bineko. Enugu onye ọma bineko. Ndama bineko. Jena onye ọma bineko. Ndama bineko. Anyị bụ ndị ọma bineko. Ndama bineko. Anyị nwere ndị. Enugu steeti bụ ndị ejeme ngala. Ụmụ nwanyị Enugu bụ ndị ejeme ngala. Ezu women bụ ndị ejeme ngala. Hey, anyị nwere ndị. Asị m anyị nwere ndị. Ezu women bụ ndị ejeme ngala. Hey, anyị nwere ndị yo. Ndị nne mama egwu na ngwa let's snap picture. That's all. Onye chi mere eze na mmadụ apụghị na ya. Onye chi mere eze na mmadụ apụghị na ya. Oyoyo osifi na anyị dị anyị mma. Osifi na anyị dị anyị mma. Onye chi mere eze na mmadụ apụghị na ya. Onye chi mere eze na mmadụ apụghị na ya. Oyoyo. Ọ dị mma, ọ ga-adị unu mma. Nne kedu aha gị na aha obodo unu? Afọ m bụ Njideka Uchechukwu. Abụ m onye ihe anụmanụ. Ka aha obodo unu? Umuhuma bụ. Ọ dị mma. Kedu ihe unu bịara ime n'ụbọchị taa? Anyị bịara ka anyị bịa nọkọrịa with ụmụ nwaanyị ibe anyị n'Ọgọst meeting.
ọwa ịnọkarị ka ọwa ịbịa eri ime ka ọwa ịbịa agba egwu ka unu bịara ime anyị bịara ọ dị mma ka unu bịara ime ebe anyị bịara ịgba egwu anyị bịara iso ndị otu anyị wee mmekọ anyị bịara iri ji ọfụ this year ji ọfụ na Ọgọst. ọ dị mma ọsọ ji ka unu bịara ebi eri madam mba o anyị bịara ime Ọgọst meeting. Nne ndewo nne kedu aha gị na aha obodo unu? Aha m bụ Maria Ugwuoke Mrs. Anyị bụ ndị Nsụka Town. Anyị bụ ndị eji eje mba. Ọ dị mma ka ofu onye Nsụka nwaanyị ibe gị gụtara ya egwu ndị Nsụka. Nne ngwago Dibugwe Chukwubike anyị Dibugwe Chukwubike anyị Nsụka sada suru gede ayama ayama suru gede sada suru gede ayama ayama suru gede ide karma na suru gede ayama ayama suru gede Nsụka sada suru gede ayama ayama suru gede ide karma na suru gede ayama ayama suru gede Nsụka sada suru gede ayama ayama suru gede ayama sada suru gede ayama ayama suru gede ayama ndị nne m ama Chukwubike anyị ọ ga-adịrị unu mma o ise ngwa ndewo unu hold on can we go okay nne anụ m n'ụbọchị unu na-eme skill acquisition na empowerment n'onye na ụmụ nwaanyị unu gwa anyị ofu onye sọsọ ụmụ nwaanyị unu mụtago kamgbe unu bido skill empowerment na this mainly skill empowerment kedu ihe ha mụtawere n'ime ya na-enye gị obi ụtọ iji abịakwa ụmụ nwaanyị anyị na-anwa ụmụ nwaanyị ha na-akpa anyị bụ Dibugwu Nsụka Town Union. Ihe ụmụ nwaanyị anyị mụtara na skill acquisition anyị na-eme bụ anyị ma ka esi eme donut, anyị ma ka esi eme bread, anyị ma ka esi eme ncha, anyị ma ka esi eke ịchafụ hetai, anyị ma ka esi eme anyị makwara ka esi eme maka na meeting anyị na-eme bead, anyị na-esikwa nri anyị kụziri ụmụ nwaanyị anyị ka esi esi nri ndị dị iche iche ndị be anyị na-eri ọkpa ofe egusi ayara ya ọka echicha ihe ka anyị na-esiche na-akụzichere ụmụ nwaanyị maka nwere ụmụ nwaanyị anụtara ọfụ na-amaghị ka esi emechi ihe ndị a anyị akụzichere ka esi ga-echi wee na-eme ka obi na-adị di ha mma na-edozi ezinụlọ ihe ka anyị na-eme na meeting anyị maka na aha anyị bụ Dibugwu. Ọ dị mma ihe mewu Igbo na-ele m n'ụbọchị taa mgbe ọ na m ga-achọ ime ihe mmemme ori na nkwobi mkpọtụ ndị Nsụka ha bịa ji m otu m ga-eji eme ọkpa maka ọkpa na-adị mma na ahụ ama m na ọ na-adị unu niile mma ọ ga-adịrị anyị niile mma n'ahụ Jizọs. Ka afa gị? Afọ m bụ Chinwemma Ngwoke. Ahụ Chinwemma ka ị ji aza ahụ m interesting. Bụ Chinwe ka onye obodo ahụ m onye Igbo Agwani nke dị na Nsụka local gọọmenti dị n'Enugu steeti. Ọ dị mma skill acquisition ụmụ nwaanyị na-eme n'ụbọchị taa ka otu ọ dị gị n'obi? Ọ ihe a nwere because ọ ihe anyị kwado last year anyị wee mee August meeting nke last year wee sị na anyị ga-azụ ụmụ nwaanyị ka ha nwee ike bara ezinụlọ ha n'uru bakwara steeti anyị n'uru, so anyị zụrụ ha n'afọ anọ a anyị na-emezi unveiling ya taa the skill acquisition nke unu mere n'afọ gara aga enweghị ụmụ nwaanyị mụtara n'ime ya ọfụma. Ha mụtara ka esi asụ ịchafụ, ka esi eme chinchin, ka esi eme keeki, ka esi eme pastries, ka esi eme tie and dye, mgbadire, a whole lot of things ka a kụziri anyị. Ọ dị mma nkwa m eme argument ihe mere mgbe m ga-ala n'ụbọchị taa chinchin unu mere unu ebuga chinchin bịa ama ata n'ime chinchin atakwa ile ka ọzọ unu mere. Anyị mere meat pie nakwa ma small chops. Afọ ejila m n'ụbọchị taa mana tupu m na-ata chinchin na small chop ha mee ka anyị gbata egwu obodo ha ka obi na-adị anyị ma dịkwa ndị di ha ga-ele anyị n'ụbọchị taa nne gụtara anyị egwu unu.
I say, ụmụ nwanyị bagwa I say, asami bagwa ọ na-aga ọ gịnị jegwa ụwa dịrị onye mma ewo elu ụwa dịrị onye mma si n'ibe ya nọ na-eke ụwa dịrị onye mma nwoke na-amaghị ọgbọ ya ụwa dịrị onye mma na ọ mara ọzọ ọgbọ ya onye mma ewo elu ụwa dịrị onye mma si n'ibe ya nọ na-eke ụwa dịrị onye mma nwoke na-amaghị ọgbọ ya ụwa dịrị onye mma na ọ mara ọzọ kweke nwe wewo akweke nwe wewo akweke nwe onye njeje mba nwanne m ego watugbo mo kweke nwa mama ego watugbo obodo kwenu egwo egwu watugbo mo ndewo na ọ ga-adị unu mma kọpụ na onwe n'aka ndewo ọ ga-adị unu mma thank you okay let's take people ndewo ma nneka aha gị na aha obodo unu afa m bụ Mrs. Nwodo Joy Mebel anyị bụ ndị Ichi nke dị na Nsụka ọ dị mma unu bịara ime skill acquisition na empowerment kedu unu mụta ndị obodo pụta ha bịara iji ụwa niile n'ụbọchị taa ihe anyị mụtara erika anyị mụrụ etu esi eme taya ndai anyị mụrụ etu esi asụ igene n'ụzọ dị iche iche anyị mụkwara etu esi eme ncha mụkwa etu esi eme dito mụkwa etu esi eme donut etu esi eme meat pie etu esi eme keeki n'ụzọ pụrụ iche nke dị mma ọfụma ihe unu mụrụ na ọ na-enye unu obiọma maka unu ji elekwa ma ezinụlọ ma onwe unu kwa eziokwu ma o nyere anyị obiọma anyị ji emefuta ihe ele ihe nwe ịgwa ụmụ nwaanyị ndị ọzọ na-abịa mitin ndị obodo ihe m nwere ịgwa ụmụ nwaanyị ndị anaghị abịa mitin ndị obodo ka ha kaba arụ bịawa maka na onye ahụ nwere ike nọrọ ibi efi na onwe ihe na-emenu mana ihe ọtụtụ mmụta ọka nkụ ihe ọtụtụ mmụta dịka nke ahụ anyị mụrụ obi aṅụrị mgbe anyị ji kwadoro ya awụ n'isi ụtụtụ bikọsi na ọ na-enye ọṅụ ị ga-amụ nke amụọ ka ijiri na-emepụta ihe everybody na-enwe ọṅụ and ọ na-emekwa gị ebe ị na-apụ apụ a na-amakwa gị onye nwe pati achọọ gị mee keeki ị na-enwekwa ọṅụ na ị na-apụ apụ so ana m asịkwa ihe ọbụla ha na-eme na ha jichi ike ka ha bịa soro fụkwana ihe nwaanyị fụrụ ka ha sokwere kote ekunu ọ dị mma anyị na-agụ ogo elegwu onye ga-agụ ya n'ibanye n'ịdị anyị ma onye chinyere eze na amadapụghị na ya onye chinyere eze na amadapụghị na ya mgbomgbo ndị nne mama ụmụ nwaanyị eji aga mba nne ndewo daalụ nne kedu aha gị aha m bụ Mrs. Amaka Ọjị ke obodo a na-alụ gị obodo isi m bụ onye Delta na-alụ m n'Ebonyi steeti ọ dị egwu ma gị na-asụ Igbo otu a agwa gị eziokwu maka m laikere ebe ahụ ụmụ nwaanyị Enugu Ebonyi steeti nwunye unu ga-adeta kpọtasị ahụ n'anya kedu inwe ịgwa ndị di gị ndị di m na-asịfa na kafa si wee jidesi ike otu fa si jidesi ike fa bụ ndị eji eje mba akwụ m ebe a kwụrụ chim fa na-eneta m anya nke ọfụma in fact anyị nwere onye anyị ji eme Amaka ji bụ onye ga-eme ngala anyị nwere onye nje bebe Amaka ịbụ onye anyị ji eme ngala anyị nwere onye anyị ji eme ngala Ebonyi steeti ụmụ Ebonyi
obi pụsa anyị agụlị tata onye prezidenti anyị dunyere anyị bụ ndị ụmụ nwaanyị Ebonyi steeti Lagos branch here prezidenti anyị kpọrọ anyị maka ọ nọrọ ya ọ ga-ozi na Ebonyi steeti so on behalf of the whole Ebonyi state ka anyị wabụ representative bịara ebe a anyị si ka anyị bịa nọnyere ụmụ nwanne anyị ndị Enugu steeti na-eli ji na o kwesịrị a na-akwanye ji ugwu ka a si anyị bịa August meeting so sorry how will I cut it don't worry okay abịa na August meeting fata so for wee si anyị bịa solufa wee nọdị and obi bụ anyị so aṅụlị because na-imi na ọnụ fa bụ nwanne anyị so anyị wee sị ka anyị bịa kwanyere fu ugwu yes ọ ga-adị unu mma onye nwa Amaka nna gị onye nwa Amaka Amaka pụta na ọgbọ nyeta ya obobo egwu gọọna ọzọ taa bụ ụbọchị ọṅụ aleluya taa bụ ụbọchị ọṅụ ụbọchị niile abụrụ ibe akwa taa bụ ụbọchị ọṅụ aleluya taa bụ ụbọchị ọṅụ ụbọchị niile abụrụ ibe akwa taa bụ ụbọchị ọṅụ aleluya taa bụ ụbọchị ọṅụ ụbọchị niile abụrụ ibe akwa Amaka nwanne m nwebe aṅụrị n'ịbụ nwaanyị anyị ji eje mba nwebe aṅụrị na mba ịbụ nwaanyị anyị ji eme ọnụ nwebe aṅụrị n'ebe ọ bụla ịpụtala a sị na afọ dị mkpafọ ogologo ime ya mana nke a bụ nwaanyị anyị ji ekwenye njem ọnụ nwaanyị anyị jere na Delta jee kpara ọ na-emepụta anyị n'iru na Ebonyi na-emepụta anyị iru n'Enugu na-emepụta anyị iru ebe ọ bụla anyị jere ọ bụ nwaanyị anyị ji eme ọnụ amị nwanne m gaa n'iru ndị nne m ama ọ ga-adịrị unu mma nne ngwanye ụmụ nwaanyị ofu ndụmọdụ ha ga-ejide n'aka n'ụbọchị taa hey ndụmọdụ m kalịkwa akali ga-eji ogbugbo aja sọsọ ofu ka anyị chọrọ ofu nọmba 1 ka a na-ekpesigo na-ekpele ike na wute ekpele ife ọrịa ọbụla onye ọbụla chọọ ọ ga-enweta ya so another one bụkwa ịnọ obe di gị ọ dị mma ọ dị njọ nọsie ike ofu ụbọchị ọ ya eme gịnị adị mma Chineke gọzie unu ndewonu ama abịa Ebonyi steeti mgbomgbo ọ chọrọ n'ịdanye ma mgbomgbo onye chi mere eze na mmadụ apụghị na ya mgbomgbo onye chi mere eze na mmadụ apụghị na ya oyoyo akụba anyị mara mma akụjewa mara mma ahụrụ azị m obodo tọrọ akụba anyị mara mma akụba anyị mara mma akụjewa mara mma ahụrụ m obodo hụrụ m anya ọya brown akụba akụba anyị mara mma akụjewa mara mma ahụrụ m obodo tọrọ m anya akụba anyị mara mma akụba anyị mara mma akụjewa obi siri anyị ike obi siri obi siri anyị ike aga m n'ebe ka anyị na-achọ. Thank you ma. Ndị nne m ama ekepụ ike anyị iwu isokwa ndị nne m ama Chukwu bụ ike anyị yeso Chineke na-edu anyị nwa ụmụ nwaanyị nne ndewo daalụ rie nne nne kedu aha gị na aha obodo gị okay afa m bụ Mrs. Faustina Amadi and afọ obodo m bụkwanụ Ọkpatu nọ n'ime Udi local government area of Enugu State kpọmkwem. Ọ dị mma kedu otu obi dị gị n'ụbọchị taa n'ịbịa empowerment na skill acquisition ndị Enugu State may organize n'eziokwu obi dị m so aṅụrị
na ọṅụ juru m obi n'ihe a ndị Enugu steeti mepụta. In fact, Enugu bụ ebe yes, obi anyị dị sara sara, ọ bụrụ na a na-egbuwe obi egbuwe, obi anyị dị sara sara, o darụnuo dejenuo, obi anyị dị sara sara, ọ bụrụ na a na-egbuwe obi egbuwe, obi anyị dị sara sara. N'eziokwu ekene m the leadership of Enugu Ezdu. In fact, nwaanyị ejeje mba. Thank you. So ifukwu onye mara na ọ kụzuru akụzi. God bless you. Nne dị ọma mma, kedu afa gị? Afa m bụ Nwada Chief Mrs. Chinyere Eze. Mụnwa bụ onye nchịkwa ndị ụmụ nwaanyị Enugu Town Union niile na Lagos ya. Ya gaziere unu. Ya gazikwara gị o. Amen. Ndị nne mama, Chukwu bụ ike anyị. Ọ ga-adịrị unu mma, ndewonu. Have you snapped them? Ndewo. Ndewo. Nwaanyị ọma. Obiọma akpọga m na ahụkwa m gị n'ụbọchị taa. Nne. Thank you. Gwanụ ndị na-ele gị n'ụbọchị taa aha gị. Afa m bụ Nwada Chief Mrs. Chinyere Eze. Kedu ihe iwu? Gwanụ ihe igwe kọwa onwe gị. Mụnwa bụ onye nchịkọba ụmụ nwaanyị Enugu niile na Lagos ya, nke a na-akpọ Association of Enugu State Development Union Women Wing Lagos. Kedu igwe tikọta ụmụ nwaanyị n'ụbọchị ụmụ nwaanyị n'ebe a ọnwụ ihe eji aka agụ ma ọ na-agụ ka enyi chịkọta ha n'otu a? Ihe nchi chịkọta ha ọnụ bụ ịdụ n'otu na ịfụnanya. Ya maka nji jikọta ha ọnụ. Ihe mere bụ na ụmụ nwaanyị anụnwa anyị na-ebesiere anya otu ụbọchị dị kịta, anyị wee sị na ọ ga-adị mma, mụ wee repụta eruru sị na ọ ga-adị mma ka ụmụ nwaanyị a niile ka ha weta delegate onye ga-anọchite anya ha, ka ha mụọ ọrụ dịgasị n'iche n'iche dịka ka esi eme ncha, ka esi eme ude, ka esi asụ ịchafụ, na ka esi eme nke ndị oyibo na-akpọ pastries, small chops, samosa, spring roll and so on and so, ka ha wee na-enyere ezinụlọ ha aka oge ha mụchaziri ọrụ anụnwa. Wee sị na ọ ga-aka mma ka anyị mee ihe a na-akpọ unveiling of skill acquisition taa. Ya gaziere unu. Ya gazikwa ihe gị nne. Inwe ekwentị ma ebe ndị mmadụ nwere ike isi na-akpọtụ gị gbasara ezigbo ụmụ anyị na-ahụ na ndụ ụmụ nwaanyị. Ekwentị m bụ 08034721225. Ọzọkwa 08034721225. Ọ dị m inwe nta akụkọ ebe enwere ike na-atụnye gị nke a na-akpọ Facebook, Instagram ka ọ na-enwe foto ka ndị mmadụ. Association of Enugu State Development Union, anyị nwekwara otu na ime Facebook. Afọ anyị bụkwa the same Association of Enugu State Development Union Women Wing. Nne, ọ ga-adịrị gị mma, mana a ma-achọ ka ị wee nye ofu ndụmọdụ n'ụmụ nwoke ka a na-ekwe nwunye ha na-abịa mgbakọ ụmụ nwaanyị. Ndụmọdụ m enye ụmụ nwoke bụ na ọkwa na ụmụ nwaanyị bụ ụlọ. Anyị Chineke na-anụ ekpere ụmụ nwaanyị, and ọ kwesịrị ka ha na-adọnyere ụmụ nwaanyị ha nke ndị be anyị na-akpọ ukwu, na-asọpọtụ ha ka ha na-apụta, maka ha na-apụta ha na-amụta. Ọ bụrụkwa nke ọjọọ mana nke dị mma, ọkachasị ihe gbasara Association of Enugu State Development Union, maka ihe anyị na-amụta bụ ihe dị mma, otu anyị ga-esi wee na-enyere di anyị aka. Ya gaziere unu. Ya gazikwa gị nne, ndewo. Ọ ga-adịrị gị mma. Bye bye. Chukwu bụ ike anyị. Ndewo no. Nne ka aha gị? Aha m bụ Nwada Ijeọma Ugwu. Ka ebe a na-alụ gị? A na-alụ m abụ m onye Ovoko, a na-alụ m n'Ovoko, Nsụka, n'Enugu steeti. Ụnụ ndị amụ n'ụlọ, lụọ n'ụlọ,
mee ihe niile n'ụlọ ọ dị egwu chọọ ịga obodo ọzọ ngwa gwa m ka ihe unu na-eme n'ụbọchị taa ka otu obiọma dị anyị na-eme Ọgọst meeting anyị na-eme kwa afọ so tata anyị bịara ime Ọgọst meeting anyị nke afọ 2023 igosi aka ọrụ anyị ihe anyị mụrụ na ihe anyị ga-eji bara onwe anyị n'uru. ama m na obiọma dị gị na obiọma dị unu na unu bịara igosi ihe unu mụtara ka onye n'ime unu ga-agwata m ihe ọ mụtara na skill acquisition nke last year ka onye nọ ebe a mụtara ihe anyị mụtara hiri nne orika aga m enye gị chinchin ị ga-ata amụtara m otu esi eme chinchin otu esi ebek chinchin na otu esi ebek keeki ya ka amụtara ọfụma mgbe m ga-eme wedding anniversary ama bịa gị bekuo m keeki nsọ ndị obodo unu enwekwara ọzọ na ya mata ihe bara uru enweghị ọzọ mụta ihe dị mma ebe a o nwere ngwa enwere ọ ga-enwe kedu otu unu na-esi ekele ndị obodo unu anyị na-asụ ịbọ unu eme aga ngwa anyị niile ga-efe ndị na-ele anya n'ụbọchị asaa ịbọ unu eme aga unu eme aga dị na hapụ ikele ndị obodo na unu eme aga Chinyere eze na mmadụ apụghị na ya onye chinyere eze na mmadụ apụghị na ya oyoyo ndị nne mama petition for you people na so unu enweghị nne na compete nne ka aha gị afa m bụ Mrs. Nwada Akụnna Ibe anyị bụ ụmụ nwaanyị Isuawa n'Ọgwụ local government area of Enugu State. Ọ dị mma nne kedu ihe unu bịara ebe anyị meta maka unu pụrụ iche na njike anyị gbakọrọ maka ime Ọgọst meeting anyị ebe ụmụ nwaanyị niile na-ezukọ eme ihe dị mkpa ekwu maka ka a ga-esi wee mezi obodo anyị bụ Enugu State na ka ọ ga-esi dịla ụmụ nwaanyị niile na mma in general. Ka ihe mee unu ji pụkwa n'iche ụmụ nwaanyị Isuawa ịma ihe a na-akpọ Isuawa small London ihe anyị pe mpe mana anyị na-ede njinji ebe ọbụla anyị bịa a na-ama na anyị bịa anyị eburokwa ibuo mana ebe ọbụla abịa a na-ama na anyị nọ na ya ihe a na-akpọ ndị Isuawa bụ small London obodo pere mpe mana ha na-eme ife siri ike. Ọ dị mma a na-ekwu ekwu a na-eme ụmụasa nwanyị chapụ achapụ ugegbe ezinụlọ ngwa eme ọzọ ị ga-agwakwa prezido kedu ihe ndị obodo unu nnụnwa ụmụ nwaanyị pụrụ iche ka unu mụtara na skill acquisition nke mere last year anyị mụtala ọtụtụ ihe anyị mụta ka esi eme pastries anyị mụ ka esi eme detours anyị mụ ka esi eme tie and dye ke nke m ga-ekwu happy anyị mụta a lot of things ga-enyela anyị aka n'ezinụlọ anyị nyekwela anyị aka iji weli ya na-akpata ego wee na-enyela ezinụlọ anyị aka. Ọ dị mma kekwa inwe igwe ụmụ nwaanyị na-ana abịa mgbakọ ụmụ nwaanyị ibe ha maka ndị ọtụtụ ụmụ nwaanyị na-abịa ma masị a na-abịa ha abịa ọzọ sashiri enwe ya na-amụta ka inwe igwe anụ ụbọchị taa ka ha wee na-abịa nzukọ ụmụ nwaanyị ibe ha na-ayị ụmụ nwaanyị niile ka ha soro ibe ha na-eme ihe ha na-eme ọgbakọ ụmụ nwaanyị amaka ibe gị na-eme ihe ọbụla soro ha na-eme ọ dị mma na ọ dị njọ nwee ndị ga-abịa nọnyere gị a lot of benefits a na-enweta n'ihe a na-agbakọ ihe ọma mere gị agbakọ ọlụ gị ihe ọjọọ emelu gị agbakọ ọlụ gị abịa n'obodo ọ bụ na iso ụmụ nwaanyị ibe gị na-eme ihe ụmụ nwaanyị abịa agbakọ ọlụ gị because a sị na agba anyụkọ ọma mmiri ọgba ofufu ọnụ sọsọ gị ama mmenwu ihe dị na ya there's no person that is an island. Nne m kedu ka ime adị mma nne ka aha gị aha m bụ Mrs. Ngozi Oji abụ m onye mgbu n'Ọgwụ local government Enugu steeti. Ọ dị mma kedu ihe ị bịara ime ebe a n'ụbọchị taa bifo mpụ ihe m bịara ime achọrọ m ikelegodo Igbo na-ege ntị ndị na-eme amanụ ana m ekele onye ọbụla na-ege ntị ihe m ji bịa ebe a taa bụ na abịara m ịsọpọtụ ụmụ nwaanyị ibe m ndị Enugu n'ihe ha mmemme ha na-eme taa
ihe gbasara skill acquisition mago nke a na-eme inyere ụmụ nwaanyị aka mago ime ha ka ha mụtacha ụmụ ihe ha ga-eji nyere ndụ ha aka so ihe m bịara ime taa ị bịara Ọgọst meeting ụmụ nwaanyị ahụ m na obiọma dị gị nke ukwuu nye ụmụ nwaanyị ofu ndụmọdụ ha ga-ejide n'aka ga na-eme ha obiọma na-akpa ha ma ha cheta ndụmọdụ gị. Ana m asị ọ ga-adịrị ụmụ nwaanyị mma ọ ga-adịrị unu mma ana m asị Chukwu na-akwado unu n'ihe ọbụla unu na-eme ihe ọbụla unu tiri aka na-eme Chukwu na ga-agọzi ya kwadokwu ezinụlọ unu ma alaka unu ya gazie nne ọ ga-agaziri gị ọ ga-adịrị gị mma. Hey, my president bịa nso ka ime nne ka aha gị? Aha m bụ Dr. Chinwe Obi Kwelu. Ka ị chọọ ịza aha m ahụ Chinwe n'eziokwu. Aha m Chinwe. Okay, wow. That's a beautiful name and we look like sisters. Yes, ma'am. Yeah. Nne ahụ m gị ụbọchị taa hụ na experience gị akago nkụ biko amachi ịnụ 1 or 2 words from you both for me and for the audience nekwa ịla anyị n'ụbọchị taa otu ihe feel about a woman inwe skill dịkwa na empowered with it. How do you feel with that? In fact, yeah, the greatest thing in the life of every woman. You know, when you have the skill, you are self-reliant. You are independent. What if they can when the independent n'ezinụlọ ya maka na ọ bụrụ nwoke enyele ma ya eli na ma ọ bụ nwoke enyele na ụmụaka ama nje akwụkwọ ma ọ bụ nke a but ọ bụ na dị empowered you be able to assist your husband and then coupled with the fact that Nigerian economy now you cannot depend on just one person to cater for the family. So every woman is supposed to be empowered. Every woman is supposed to have a skill so that we can always assist our husbands. Or else, we from one organ, you know. So we need that. It is very, very important and very essential. Every woman should strive to achieve that. Thank you, ma. I'm very honored. Grateful. Amen. Amen. Okay, are you good? Aha m bụ Maria Onya. Ọ dị mma, ngwa kelee ndị Igbo. Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwezonu. Ndị nne mama Chukwu dị ka anyị. Ndị nne mama Chukwu dị ka anyị. Ndị nne mama Chukwu dị ka anyị. Ọ bụ onye ga-akpọ mama m ihe dị mma ka m ga-emere gị ayama na ime onye ọ ga-adịrị mma ayama onye ji na nne ya egwuregwu lee ma onye ọ ga-adịrị mma ayama okwu dị mma ka ị ga-agwa nne onye ọ ga-adịrị mma ayama ihe dị mma ka ị ga-emere nne onye ọ ga-adịrị mma ayama ọ bụ onye ga-akpọ mama onye ọma na-ege ntị ihe anyị nọ n'ụbọchị taa bụ ụbọchị ndị Enugu wepụtara maka ọgbakọ Ọgọst ọnwa Ọgọst a maara ya dịka nnukwu ọgbakọ a na-eme n'ala Igbo. Anyị bụ ụmụ nwaanyị Igbo bi na Lagos ji taa wee na-echeta ọgbakọ Ọgọst ọgbakọ ọnwa nke asatọ anyị na-eme kwa afọ na steeti Lagos a ka anyị bịara. Ọ wee bụrụ gịnị na nchịkọta ndị Enugu niile bi na Lagos ka a na-eme ụmụ nwaanyị Enugu niile mana obodo anyị si na ya bụ obodo a na-akpọ Achị. Achị bụ oke obodo. Achị bụ oke obodo dị n'okpuru ọchịchị ime obodo Oji River. Irute na Oji River ịhụ na ihe na-eme isi mpaghara Anambra wee na-eje Enugu. Oji River bụ okpuru ọchịchị ime obodo ị ga-ahụ tupu ịbanye Enugu. Achị bụ ndị eji eje mba. Achị bụ ndị mara ihe. Achị nwere mmadụ. Achị nwere ndị eji. Hey, Achị zuru ka eme anyị wee na-asị gị ile anya ịhụ nke eji wee mara anyị na Achị abacha na azụ. Achị amaka.
na-ebute lekwe ihe eji mara lekwe ihe eji chebe nne ụdọ lekwe ihe eji mara ndị achị ngwa na-akpọ ya ofu efu kedu nke nwe nke a bụ azụ nke a bụ aṅara nke a bụ abacha jigbo ka anyị na-akpọ ya na-achị agwakọ ya ọnụ na-akpọ ya bụ abacha agwakọ ya ọnụ ọ na-atọ ka shuga ọ na-atọ ogwu ndị achị ndị ewenu ngwa dubani nne mama ọcha ka ọmaka ndewo nwanne m nneke aha gị aha m bụ Nwaada Ogechukwu Mba Nwanyị m. Unu ọ bụ ndị ebe? Anyị bụ ndị n'ụmụ Nateze Town Union n'Enugu steeti. Kedu ihe unu mụtara na last year skip? Ihe anyị mụtara ka m kwuo maka akụziri anyị ka esi eme majitoy, akụziri anyị ka esi eme akwa tie and dye, so many things, ma bonso ma meat pie, we learn a lot. Kedu ihe inwe egwu ụmụ nwaanyị na-abịa mgbakọ ibe ha? Ihe m chọrọ ịgwa ha bụ ka ha jisi ike soro ibe ha na-apụta, because na mgbakọ a na-eme ọ na-enyere anyị aka. Anyị ewetago many things ya, anyị amụtago many things ka ha na-abịa soro ibe ha na-apụta ka ọ na-aga Igbo, ka anyị na-afụkarị onwe anyị n'anya, ka ndị Enugu jikọọ onwe ha ọnụ as one people. Ọ ka m ji wee chọọ ka m gwa ha. Nne, kelee ndị Igbo ndewo. Ndị Igbo be anyị ndewo no. Ngwa kelee ndị obodo na otu na-esi ekele ndị obodo. N'ume ekelekwa m uno. Kedu otu na-esi ekele obodo na enwe nkele, enwe nkele. Anyị ba ụlọchi n'ume kwen asịwu ya. N'ume kwen. Kwen. Kwezo no. Njelita ka mma n'enu ụwa na-ejila ego nwanne o. Ọkwa njelita ọkwa njelita nwanne ji ama nwanne ya. Ọkwa njelita. Yes, so ka anyị were ịfụnanya anyị na-abịakọta ọnụ ya na-amata onwe anyị. At least tata m bịakwa taa fụ nwaanyị malụ mma, fụ egovin nwaanyị. Ọ bụrụ na m abịala ebe a taa, ọ bụrụ na m abịala ụmụ nwaanyị Enugu mma afụ ya. So n'ụmụ Nateze dị anyị mma mgbo onye ọmụnụ medo m mma mgbo onye chimeleze na mmadụ apụghị na ya mgbo onye chinyeleze na mmadụ apụghị na ya oyoyo kwe rice ọfụma na-akọta akpụ ka eji wee mara anyị ya na rice ịbịa na n'ụmụ ya anyị bụ nọmba 1 na nkanụ na mmanụ. Ọ ga-adị unu mma. Thank you very much. Because
Thank you. Ladies and gentlemen, we are proud to welcome you. And then indeed, on behalf of all coming guests and the celebrants of this day, Anamasiano, no Kenelo Mayor Felix Nachi, and make an Umwani Sewa, original root boy, Mr. Flavor, funky dancer, Akwamuna Chimusaga, Akwamuna Chimusaga, Nenuano, Oninya Chukuna Lomoka Mujaga, Shiomale, Akwamuna give for life. Ogono gondo na rusikenu omayaka nyenado Mayo wisdom and understanding omayaka nyenado Okwachotolu oneka muga Oluga huna ilo yoga brother Unu much past. Okay, take good time. Before I call it. So I got program also some big all protocol observe. Anyway. Pastor. Eze, we're having said that, I'm calling on Pastor. Heavenly Father, we thank you. We thank you, Father, for this privilege you have given us to gather here today. Father, we ask the Lord that all that are going to here today will Lord according to your will. In the name of Jesus. Father, we are asking that your peace will reign among us to the glory of your name. Thank you, blessed Father. In Jesus' mighty name we pray. Adindama
In fact, we thank you so much. Before I put it in my mouth. Because President's welcome address has literally been done. The only thing the chairman informed me that the association should get in touch with him as soon as possible. No matter language, get in touch with me. I appreciate your effort. The chairman of this particular occasion, Chief Doctor Boniface Osanabo, the CEO of Polymic Electronics Limited, ever represented by Chief Pharmacist Austin
in Enugu. The executive governor of Enugu State, Right Honorable Dr. Peter Amba, His Excellency Mr. Babajide Olusola Sanwo-Olu, the Executive Governor of Lagos State, Her Excellency Dr. Ibijokwe Sanwo-Olu, distinguished Senator of the Federal Republic of Nigeria, Honorable Ministers and Commissioners here present, Father of the Day, Royal Fathers, Enugu Liaison Officer, Dr. Maureen Onya, who is unavoidably absent, all our needs, Enugu Lagos President, High Chief representative of members of the union, member of the press, ladies and gentlemen. On behalf of the entire member of Association of Enugu State Development Union, Lagos, the umbrella body of over 400 communities, Development Union of all Enugu States, Ogun residing in Lagos. I welcome you all today. Today's event, the Enugu Women Lagos August meeting, and unveiling of skill acquisition organized by the association. August meeting is an annual congress held by the Igbo women in August, which is usually a great homecoming, whereby Igbo women in the diaspora and the cities travel back to their various towns and villages to meet with their local counterparts to discuss matters about the community development, including their social, economic, and cultural initiatives. The meeting is a 3-day ritual which is held in 3 different locations, which is the village, the community, and the church, where Thanksgiving is held. Over the recent years, high cost of living and insecurity have resulted to unions sending few representatives to travel so as to reduce expenses and chances of insecurity, over which furthered our current initiative of having our August meeting annually in Lagos. Today, in celebrating our August meeting, we also want to use the opportunity to unveil various skills acquired by our women. Skill acquisition is one of the important pillars that has helped many in actualizing their dreams and aid those who are not privileged to work with public or private organizations with academic certificates to have livelihood. The essence of skill acquisition and the relevance of water to human body. Lack of regular source of income is a major cause of bribery and corruption, and skills have helped increase employment opportunities, which in turn has reduced crime rates in society. Skill acquisition and women empowerment play a crucial role in the success of the economy, and nobody can deny that women play a very vital role in the development of nations. When a woman is empowered with skills, she is at the advantage of breaking the cycle of Ladies and gentlemen, creativity in the house, the match best. Omudoka women from Lagos branch.
for your entertainment, and indeed for your conviction. Now, I got the one that company. I like him, this platoon commander. Hey. Church. What's up? Udoga Woman, Abo branch, Lagos branch, Enugu State. I have 15 in parade. 50. No casualty, no injury. Permission to carry out, sir. Carry on, My chairman, after having 50 nations, please, take notes. Forward march! I swear. All gonna do. That's right. Osopa. Impasa. Cha. Ogene kane. Una da ko aka here. Agorado. Ndana wana na dichia hada from one. Hada from one Enugu. Also. Thank you very much. Thank you. I'm a Monandiachino here. Yeah. As I say, I ain't the Sean, and me and Hawaiian actually gonna know. Me and Hawaiian actually know. Yeah, come with me. Okay, DJ. Let's go there. DJ, thank you. Let's go. Is in a hatch of music. Let's go there. Under His Excellency, the Governor of Enugu State, Peter Mba, we greet you. All the women here, they came in peace, and we are one. These are serious soldiers. Come on, have the equipment. Ladies and gentlemen, what a response! What a land display! Otherwise, the English will be too much. Chief Mrs. Brad and there's Anna Seeker. Ga-akpọ mama
Mama m ihe dị mma ka m ga-emere gị o. Ayama na-eme onye ọ ga-adịrị mma. Ayama onye ji na nne ya egwuregwu na-eme onye ọ ga-adịrị mma. Ayama